N'ihi na onye na-abịakwute Chineke aghaghị ikwere na ọ bụ. Na ọ bụ. Na ọ bụ. Na ọ bụ. Ọ bụ Jizọs. Ọ bụ Elohim, Chineke nke onye okike. Jehova, onye nwe anyị Jehova. El Elyon, Chineke kachasị elu. Adonai, onye nwe anyị. El Shaddai, onye nwe anyị pụrụ ime ihe niile. El Olam, Chineke ebighị ebi, Chineke nke ebighị ebi, Chineke nke eluigwe na ala, Chineke nke mgbe ochie. Ọ bụ Jehova Jaire, onye nwe anyị ga-enye. Ọ bụ Shaịlo, onye na-eme udo. Jehova Rafa, onye nwe anyị na-agwọ. Jehova Nisi, onye nwe anyị ọkọlọtọ m, onye nwe anyị ọlụ ebube m. Ọ bụkwa nna ekworo. Ọ bụ Jehova M Kadesh, Jehova nke na-edo gị nsọ, Jehova nke na-eme nsọ. Ọ bụ kpakpando, mkpanaka nke Izrel. Ihe a bụrụ ọnụ nke Chineke. Onye isi agha nke onye nwe anyị. Jehova Shalom, Jehova bụ udo. Jehova Sabot, Jehova nke usuu niile nke ndị agha, onye nwe ike. Oke nkume nke nzọpụta m. Ọ bụ ihe nke ụtụtụ mgbe anwụ wara. Ụtụtụ na-enweghị igwe ojii. Ọ bụ onye ntụgharị Onye okwu. nsụgharị. Oke nkume m na onye mgbapụta m. Onye echiri okpueze nke ọlaedo dị ọcha. Onye a gọziri agọzi. Ruo mgbe ebighị ebi. Ọ bụ ndị a hapụrụ. Ịkpụrụ abụghị nwoke. Ọ bụ Jehova Ra, onye na-eweghachi m. Eze Onye ebube. na-anọdụ alaeze ruo mgbe ebighị ebi. Ọ bụ onye ala ọzọ na onye ọbịa. Oke nkume m, oke nkume m na ebe m ewusiri ike. Dị mma karịa ụmụ Oke mmadụ. nkume nke dị elu karịa m. Oke nkume nke ike m. Oke nkume nke ebe obibi. Ọ bụ dịka mmiri ozuzo n'elu ahịhịa ụtụtụ. Dịka mmiri ozuzo nke na-agba ụwa mmiri. Oke nkume nke obi m. Ọta nkume mgbaba. Eze na onye nchụaja dịka usoro nke Melkizedek si dị. Nwanna a mụrụ maka ahụhụ. Enyi nke na-ahụ n'anya mgbe niile. Nkume amara. Enyi nke na-arapa n'arụ karịa nwanne. Ọ bụ dịka mmanụ awụsara. Onye m hụrụ n'anya. Ukwu mea, ụyọkọ hena. Rose nke Sharon. Ọ bụ ụrọọdụ nke Onye ndagwurugwu. kachasị mma n'etiti puku kwuru iri. Ihu ya dị ka Lebanon. Ee, ọ bụ nnọọ ọmarịcha. Ọ bụ onye m hụrụ n'anya na enyi m. Ọ bụ nsọ. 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 Nnukwu ihe. E nyere nwa nwoke. Chineke dị ike. Nna nke mgbe ebighị ebi. Ọ bụ nwa a mụrụ. Onye isi udo. Ihe ngosi nke ndị mmadụ. Ntu ahụ gbachiri n'ebe kwesịrị ekwesị. Ike dịịrị ndị ogbenye. Ike dịịrị ndị nọ na mkpa na nhụsianya. Onyinye si okpomọkụ. Ebe mgbapụ n'ebe oke ifufe. Ọ bụ oke nkume nke ebighị ebi. Okpueze nke ebube na ịma Ọ mma. bụ nkume. Nkume anwara. Ebe nzuzo site n'oke ifufe. Ọ bụ dịka osimiri nke mmiri n'ebe kpọrọ nkụ. Dịka onyinyo nke oke nkume n'ala nke ike gwụrụ. Dịka ebe nzuzo site n'ifufe. Ọ bụ eze na ịma mma ya. Onye ndu m. Chineke ebighị ebi. Ọ bụ onye m họpụtara, onye ihe ya na-atọ mkpụrụ obi m ụtọ. Ọ bụ ihe nke ndị mba ọzọ. Ọgbụgba ndụ nke ndị mmadụ. Osisi na-egbu maramara. Ebube. Onye nsọ nke Izrel. Nwoke nke iru uju. A na-eleli. Jụrụ. Etiri etigbu. Tigbuo. E merụrụ ahụ. Ee, emerụrụ ya ahụ. Ndị a na-emegbu emegbu. Ọ bụ oke m, onye emeworo m, di m. Chineke nke ụwa dum. Amanye ndị ya. Onye ndu, onye ọchịagha. Onye Onye ọchịagha. mgbapụta. Onye dị ike. Ọ bụ dọkịta m. Jehova Sikenu. Jehova bụ ezi omume anyị. David eze ha. Ebe izu ike m. Onye na-azụ m. Osisi nke ama ama. Jehova Shama, onye nwe anyị nọ ebe ahụ. Ọ bụ onye isi nke ndị eze. Mesaya onye isi. Ike nke ụmụ Izrel. Olileanya nke ndị gị. Onye ọchịchị. Eze na-achị ụwa dum. Ọ bụ ọkụ na-anọchi ihe. Ncha zuru oke. Onye nnọchi. Onye na-asachapụ m. Nwa ezi omume. Ọ bụ Jizọs, Yeshua, nzọpụta. Emmanuel, Chineke nọnyere A anyị. mụrụ ya dịka eze ndị Juu. Ọ bụ onye ọchịchị, onye Nazaret. Nwoke ahụ na-alụ nwaanyị Ọ ọhụrụ. dị nwayọọ, dị umeala Ọ n'obi. bụ onye nna ya kwuru banyere ya, onye m hụrụ n'anya, onye ihe ya dị mkpụrụ obi m ụtọ nke ukwuu. Ọkpara nke Chineke dị ndụ. Jizọs Kraịst. Oke Onye nkume. na-ewu ụlọ. Onye amụma Nazaret. Ọ bụ onye a laara nye. Onye akwara Kpọgidere emo. ya n'obe. Onye nsọ nke Chineke. Nwanne m nwoke, onye ọkwa nka. Ndụ ya bụ ihe mgbapụta. Ọ bụ nwa nke ndị a gọziri agọzi. Nwa nke onye kachasị ihe niile elu. Chineke onye nzọpụta m. Mpi nke nzọpụta. Ụbọchị ahụ si n'elu bịa. Onye nzọpụta nke bụ Kraịst onye nwe anyị. Nzọpụta nke Chineke. Ọ bụ ebube nke ndị gị Izrel. Onye nwe ụbọchị izu ike. Onye na-agwọ m. Kraịst nke Chineke, ohu m. Onye Chineke họpụtara. Ọ bụ bilie. Onye amụma dị ike n'omume na okwu. Ọ bụ okwu ahụ nke ya na Chineke dị. Okwu ahụ bụ Chineke. Ihe nke mmadụ. Ezi ihe ahụ. Okwu ahụ nke e mere ka anụ alụ. Ọ bụ ọkpara a mụrụ naanị ya. Nke dị n'obi nna. Nwa atụrụ Chineke. Onye ozizi m. Onyinye Chineke. Ọ bụ Mesaya. Achịcha nke Chineke. Achịcha nke ndụ. Ọ bụ anụ m, ihe ọṅụṅụ m, ihe nke ụwa. Ọnụ ụzọ atụrụ. Ezi onye ọzụzụ atụrụ nke tọgbọrọ ndụ ya. Onye nna zitere. Ọ bụ mbilite n'ọnwụ. Eze nke ada Zayọn. Ọkaka oyi. Ọ bụ ya bụ ihe. Onye nwe m, nna ukwu. Ihe nlereanya m. Ọ bụ ụzọ, eziokwu, ndụ. Osisi vaịn. Ihe otiti. E chiri okpueze nke ogwu. Akpọgidere n'obe dịka eze ndị Juu. Ọ dị elu, otuto. Onye nsọ na onye ezi omume. Onye isi nke ndụ. Onye e tere mmanụ. Onye isi ya na-enye nzọpụta. Onye nwe anyị Jizọs. Onye nwe anyị nwe ihe niile. Onye ikpe. Jizọs onye Nazaret. Oche ebere. Jizọs Kraịst onye nwe anyị. Nke mbụ n'etiti ọtụtụ Ma mmadụ. n'ozuzu Chineke na-agọzi ruo mgbe Onye ebighị nwe ebi. anyị niile. Onye nnapụta. Onye nwe anyị nke ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ. Onye ozi nke ibi ugwu. Amamihe m. Ezi omume m. Ịdị nsọ m. Mgbapụta m. Ọ bụ ya bụ ntọala. Ememe ngabiga m. Oke nkume ime mmụọ ahụ. Isi nke nwoke ọ bụla. Mkpụrụ mbụ nke ndị dara ụda. Ọ bụ ada m ikpeazụ. Mmụọ na-enye ume. Onyonyo nke Chineke. Onyinye ya nke a na-apụghị ịkọwa akọwa. Udo m. Ọ bụ àjà. Aja ahụ. Isi nke ihe niile nye mgbakọ. Ọ bụ onye na-emeju ihe niile n'ime ihe niile. Ọ bụ ohu. Onye wetara onwe ala ruo ọnwụ. Ọbụna ọnwụ n'elu obe. Ọ bụ onye nwe anyị Jizọs Kraịst. Echiche nke Chineke a na-apụghị ịhụ anya. Onye eburu ụzọ mụọ nke ihe niile bụ ekere eke. Onye kere ihe Ndị niile. ebu ụzọ mụọ site na ndị nwụrụ anwụ. Isi nke arụ ụka. Onye isi nke ọchịchị na ikike niile. Ihe niile niile. Ọ bụ onye nwe anyị Jizọs Kraịst n'onwe ya. Onye nwe udo. Onye nwe anyị nke olileanya. Chineke pụtara ìhè n'anụ ahụ. Ọ bụ onye ezi omume. Onye ogbugbo. Onye ikpe ezi omume. Chineke ukwu ahụ na onye nzọpụta anyị Jizọs Kraịst. Ọ na-erube isi. Oche eze ya dịkwa ruo mgbe ebighị Na ebi. mgbe na mgbe. Ọ bụ onye na-akwado ihe niile. Echiche nke ụdị onye ya. Onwunwu nke ebube Ọ ya. bụ Jizọs Kraịst. Otu ahụ ụnyaahụ, taa na ruo mgbe ebighị ebi. Onye ọzụzụ atụrụ nke atụrụ. Onye ọzụzụ atụrụ ukwu ahụ nke e mere ka o si na ndị nwụrụ anwụ bilie Ọ ọzọ. bụ onye ozi nke Na ebe nke nsọ. ezi ebe obibi. Ma anụ ahụ ya bụ akwa mgbochi nke dọwara abụọ. Ọ bụ ya ebe ịchụ àjà. Aja ahụ. Onye bụ ụzọ maka anyị. Ọ bụ onye nchụaja. Nnukwu onye nchụàjà. Onye na-arịọchitere arịrịọ. Kwenye. Onye ọgbụgba ndụ ahụ. Onye isi nke nzọpụta. Onye dere na Onye mmecha nke okwukwe. Eze ezi omume. Ejikwa ebube na nsọpụrụ kpube ya okpu. Ọ bụ onye anwara. Ndị na-eme Ndị ebere. kwesịrị ntụkwasị Ọ obi. dị nsọ, onye na-adịghị emeli ihe Ọ ọjọọ. bụ ya bụ onye Ọ iche bụ onye zuru oke. Ọ bụ onye inye aka m. Nwa atụrụ na-enweghị mmerụ. na-enweghị ntụpọ. Ọ bụ ya bụ isi nkume ukwu. Ọ bụ nkume dị oke ọnụ ahịa. Ọ bụ onye enweghị aghụghọ. A na-ekwujọ Ọ ya. bụ onye isi ọzụzụ atụrụ nke ga-apụta ọzọ. Kpakpando Kpakpando ụbọchị. Onye nzọpụta m. Okwu Okwu nke nke ndụ. ndụ. Ọ bụ ndụ ebighị ebi ahụ nke dịnyere nna ahụ. Ọ bụ Jizọs Kraịst onye ezi omume. Onye nzọpụta nke ụwa. Ezi Chineke. Onye nkwuchite ọnụ. Ọ bụ Jizọs Kraịst. Ọ bụ onye mbụ sitere na ndị nwụrụ anwụ. Ọ bụ onye isi ndị eze nke ụwa. Ọ bụ onye pụrụ ime ihe niile nke dị adị. Na nke gaje bịa. Ọ bụ mmalite na ọgwụgwụ. Ọ bụ Alfa na Omega. Ọ bụ onye mbụ na onye ikpeazụ. Ọ bụ ya na-adị ndụ. Ọ bụ ya bụ osisi nke ndụ. Ọ bụ mana nke zoro Ọ bụ ezo. onye akaebe kwesịrị ntụkwasị obi, obi n'eziokwu. Ọ Ọ bụ ya bụ eme. Ọ bụ mmalite nke okike Chineke. Ọ bụ ọdụm nke ebo Juda. Ọ bụ nwa atụrụ ahụ e gburu. Ọ bụ ya bụ nwa atụrụ n'etiti ocheeze Ọ ahụ. bụ nwa atụrụ ahụ e gburu. Ọ bụ eze nke dị nsọ, eze nke ndị mba dị iche iche. Ọ bụ onye nwe ndị nwe mmadụ. Ọ bụ onye kwesịrị ntụkwasị obi na onye eziokwu. O O nwewo nwewo okpueze okpueze ọtụtụ ọtụtụ okpueze. okpueze. Ọ bụ okwu Chineke. Ọ bụ eze nke ndị eze. Ọ bụ ya bụ ụlọ nsọ. Ọ bụ Kpakpando ụtụtụ na-egbuke egbuke.